eze nwaanyị dị very difficult o maka asịghị na ịbụ eze nwaanyị na-amacha eze nwaanyị dịkwa very difficult o ọ bụ ovu amụ ka ị ga na-ala maka na onye nwa na-eme na ndị eze nwaanyị ada anụ di ọ na-afịabarụ ịnụ di reason bụ ịba nna-achọ ịgba gị na spiritual wife ga-eme gị na nwunye gị nọdụ n'ụlọ ịma ndị na-eweta ego ma gị na-eso okwu ego abatawa. So many men can testify to this. Remember, even make you do spiritual. When you notice all these things, what will you do? Nina nwunye was in no room. Una was in no room. No na ebutelu unu divorce. Ọ bụrụ maka ka ịmalụ mgbe nwoke kpọrọ ya ma ọ bụ ka ịma mgbe nwaanyị kpọrọ ya. No, ọ bụrụ onye ka nji ekwu. Nwoke were ụmụ nke iche. Nwaanyị were ụmụ nke iche. For spiritual reason, for spiritual purposes. There will be a time your spiritual husband will like to come and be with you. That is the time nwaanyị na like ịnọ n'onwe. Only the ege emesi aka na arụ. That is the time nwaanyị ga-agbaga no in the mood. I am not in the mood. It's a signal from the spiritual dream. When your spiritual husband they come to meet you, come to be with you, isi ga-ajugo oyi. Abato yi ga-ejugo arụ. You don't want to hear anybody's voice. You want to be on your own. That is the time iji aba n'ụlọ kpochi ụzọ. Nọdụlụ onwe gị. If you want peace in your marriage, have your own room. If you want peace in your marriage, have your own room. I want to be left alone. All the men and women, all the men and wine. Oh, well, in Bamani got one or two. I didn't million what we were due. Anything email and babu problem. Is here sorry problem? Is here could near problem? Chief to problem. Nada the guy bank at that problem. Or getting a ticket problem. Or getting a waggy. Imagine you go crazy now. Only the that's a question. Only the anything. Actually, imagine in a long way. Magano you guys the millionaire. The millionaire. Now you know about will the same room cannot make your love to be strong. It can never make that love to be strong. Not too long what you call not too long way. Only open as I could have an here for that moment. Happy and bold to tell you. The next morning, the nugget Jackie I will chatagi. The next day, nugget Jackie I will chatagi. Or chataziagi. Your man will come go down. The millionaire men Bobu Nobial, or forget, Bobu Nobial, or forget, Bobu Nobial, or forget. A man will get below over mass. Mass, you are not able to see what's cut out. Even Abu Gebutaluno. If my weaver put a joke on a marriage any weaver, or do you want your toothpaste? You see only can pay toothpaste in a buto. Magagane, spirit is involved. Can you get toothpaste here as you will put over? Or we are cause to divorce? Onye na babu gi honey, obagi bia this guy, bia this man. Why is he bia mbabu na na bagi? He pes na toothpaste na titi. Na bia ni ike. Na bu problem o. Toothpaste. Imana ino na toilet ngi mechi tuzo mechita na ebuto ogu. Ibe na egosi ebuto ogu ine normal. Na ebuto ogu. Na man agbago ogu ina happy phone. On ebuto ogu. Simple thing that doesn't have any value. Why are you pressing your phone? Every time you are pressing phone. Every time you are pressing phone. On ebuto ogu. Mana when you are alone. Oju esi mgbe ahụ wesebe onwe iwe. Nwaanyị na-ewese onwe iwe at times. Oju visi wesebe onwe iwe. Oji eyi akwa oyicha akwa oyipu, oyicha oyipu. Ọ ga-anọ na kwado 5 hours ebe ọ na-akwado occasion. Ọ na-akata iwe onwe ewe bịa. Ọ na-akata oyi ọsị na nya adazi eje. Ọsụbụ ịchafụ ọsị na nya adazi. Iwe onwe ewebe gị ya. Ibu nana ije na ide bu nana. Nọdụlụ onwe gị. Be on your own. Nọdụlụ onwe gị ka ide bu nana.
na di mmiri ebe settle wa but wa settle the same akwa yipu ko ge yiwa. When your spiritual husband come to you, you will see yourself nagging that has no meaning. Each one even me or even me. They are nagging because the spiritual husband is at the moment. Now no no someone can easy or maybe at it. Anytime oh my god. Honey, what when you pay to person? Say, what boy you get to come here? A man not the man. Either spiritual wife can make you be beating your wife anyhow. As a man, spiritual wife can make you beat your wife anyhow. God in a woman, God in a wine. Spiritual wife can make if you go there, you can monkey. Why you machabuluma? You know, you're just Rugi. Spiritual wife can make you regret ever marrying to a certain woman. Spiritual wife can put you to pregnant another woman in her love. Etobia ime. Magagene, ocho luko o separate yenge no anya. Spiritual wife can make wunyage o man to ime. Odi mo bia boss ya mbana nlo. Ono si yogo. Spiritual wife will give me win again or one among one. Yes. Spiritual wife can me win again on there where Caribbean Nabia 5 blood. Order Montana again. Spiritual wife will give me win again on there one ya for. Or me and Carudes in your case. Keda Dana 40 I can model. Spiritual wife can make it. Why you give me a known hate yanya? Man up you miss here. Spiritual wife can make it. Get a win again, I don't know. Imagine what they go and get so quick about. So many men can testify to this. Then you say, no, against Yebenin and Abata. Mangini no money for you. Spiritual wife. The mother even make it spiritual. The mother even make it spiritual. When you notice all these things, what will you do? A war between you and your spiritual wife or your spiritual husband is not something that you will settle by yourself. Come on, you will give me Loma. On the gate, where's the one can has a wine? Didn't even million. Neighbors and one can has a wine. Or from what we began standing on your behalf. We are settled what the problem between two of you. Not to separate you, separate. About there's a one can has a wine on the problem tata. Most especially there's a wine. On your bonabon wine. Magabi don't go on, you don't go to come miliki. Abuna one can cabatodina, one can cabatodina, one can cabatodina, man, problem. He was leeway a particular man of Bungania. And that particular man of Bungania, all your Bonabella can get near you. Ganago, Maboko, Utuagaria. Magano, no one, the men and the other one had a nudie. There's a one had a nudie. On a February nudie. Reason
bụ ibe nna achọ ịgba gị na onye ọbụla bịalụ ka nke na ya mmekọta ọ ga-enye gị ọkụkọ maọbụ ewu ije weli ya jee gbadi mmiri gị tia na onye nwa ga na nke na ya ga na akịzị kịta nye biko nye rapịa maka without that ịma na odinara anụ gị owebe problem odinara anụ gị owebe problem iche na eyi eze nwaanyị dị izi onye bụ eze nwaanyị gị na ime ọyiche na ọ dị izi isi kara aka na analụ mbụrụ ọkpọ were ọkụkọ maọbụ ewu na ji na ọjị na nzu ka ije nye ya ka o gbuo olu dị mmiri ya wee gụ ya biko nọọ nke nwazi ka ngị na ya na-ayị na onwe eze onye ọzọ ebe anụnwa na ya so ọlụ ndị eze nwaanyị ọ bụrụ na ị merie nwoke nke abata di na gị nwoke nke abata di na gị nwoke nke abata di na gị ịma na ọlụ ọbụla ị lụrụ ama nke aga ọnwa ọlụ gị ama ndịzi na-aga aga maka na ibe niile a na-edi na gị ọ nwere onye di mmiri gị ma jee ka ịgbadi mmiri gị si ya nọ Kenneth nọ nya ka ọ bụzi ngị na ya kịta mgbe ngị na Kenneth sakwalụ Kenneth gawa echekwala ọjị jee gwa ya na ngị na Kenneth agakwana na Kenneth ahapụkwana gị azụ na ọkụkụ nwa dibịa na a na-ekedi ya akwa ọcha kedu ka Kenneth akwa ọcha mee ihe ebe aramama ka dị mmiri gị na-ama na nya dị ya Kenneth alụghị eme gị ma ịdị na nwaanyị ọzọ ma edediketi ya gị n'ọta a na-ekwu ihe a wida ihe eze nwaanyị dị very difficult o maka asị gị na ịbụ eze nwaanyị na-amacha eze nwaanyị dịkwa very difficult o ọ bụ ovu amụ ka ị ga na-ala ezi ka ime anya ịbụa ijekọwa ndị mmiri gị reason ị ga-eji mee anya ịbụa ịbụzialị nwoke mgbe ọ bụla iweta ewu na ọkọ wee godochi anya mee ka echọ na ị na ebe a ka ị na-anụ ibe ọ na-ekwu ka ọ dagodere gị na mmụọ maka na ọgwọ nye bụ di mmiri ya wee gwe di na nwaanyị ọzọ nye jide gị mana iwego problem nọdụ ebe ahụ ka ijiri ọnụ gị salụ egbucha anụ ahụ nọdụ ebe esiche ihe niile gawazie nke ahụ agaana maka na ọ bụrụ na ị nọrọ ya ibe ọbụla ọ gwa di mmiri mgbe ọ na-egbu anụ a ka ọ ga na-eme mmadụ gị na ya separetiri ọ bụrụ onye nwa bụ ibe mejọlụ gị nwanne m nwoke were nzu ka ịgba dị mmiri ebe ọ bụla ị nọ ọ bụrụ na ijere n'ọtị ya si ya nagwa ibe ịfụrụ n'aka nwaanyị a iji maka ya wee rapịa na ibe agodolu mbọsị ya n'ụwa na gị akwalịkwa n'ọba aka gị nya jebezikwala onwe na gị ejebegolo onwe ebe ọ bụla ị nọ nọdụbe gị kpọkuo di mmiri ya n'anyanwụ ịmara afọ mmiri ọ kpọrọ mbọsị ya ọ na-agodoro atịn gba anya separate ya so that o nwere ọjị wee jee ebe ahụ ka ọ dịghị mejegodo gị na mmụọ ọchịla ọjị bataruo wee gbazie ya sị ya na Kenneth ya na-ekwu ibe anya bịa gbuo anụ mbọsị ya na Kenneth ji wee tiche enye mechaa enye nke a nyezo ya gwa Kenneth ịma na aka gị dị ọcha na ịkpọgo di mmiri amago nke menụ ọ bụrụ na ị bụ nwaanyị maka anụgo di nwaanyị na-anụbe di ada akwụ ngọ mmiri maka ụfọdụ mmụọ eze nwaanyị ga-achọ gaba nata gị ego ka ịgwọ ngọ mmiri nwaanyị na-anụro di ada akwụ ngọ mmiri akpụ mmiri n'ọnụ wee kwu ya ọ bụ na ịnụbe di o nwere gbasa nke na ịkwụ ngọ mmiri if you are not married you will not do ngọ mmiri ma ọ bụrụ na ịnụgo di ọsị ya dị gị bụrụ na-ekpetue n'igwe ọba ozugbo n'igwe agba kwukwukwukwukwu
ogbe ozugbo Chukwu amapịa, ogbe ozugbo Jizọs ebute ibe si ya mgba ka ijebe ahịa jee kwụọ ngọ mmiri for your own peace, for your own peace. If not, ị ga-ejikwa eze wee kpee ekwele.